Igbo mmanụ biko isiokwu m n'ụbọchị nke taa bụ mmadụ bụ okwu Igbo. Gịnị bụ mmadụ? Ihe mmadụ pụtara n'okwu Igbo bụ mma nke ndụ. Ọ bụ gịnị mma nke ndụ? Mma nke ndụ bụ uru ndụ bara. Biko ị ga-eji ntị onye Igbo were obi onye Igbo chee ihe m na-ekwu. Ihe m kwụla asụ Igbo wụla izuka mma na nneji a ga-eshirịrị ụlọ mara mma pụọla ama. Aha m Nkwachukwu Oji Ofo, a na-akpọ m Oji Ofo. Abụ m onye olu okoro nke dị na Ọmahịa n'obodo nke Chineke. N'okwu bekee, I'm from Olokoro in Umuahia South, local government area of Abia State. Isiokwu m n'ụbọchị nke taa wụ mmadụ, mma nke ndụ. Oji Ofo sị na mma nke ndụ bụ uru ndụ bara. Ọ bụ gịnị bụ uru ndụ bara? Uru ndụ bara wụ ọganiru. Agaghị m ikele ọha nwe eze, ekelekwere m ma ndị nze m ọzọ, ekele ma ndị chiri echi n'ala Igbo, ekelekwara m ndị dibịa na-agba aja ma ndị na-agba afa ma ndị mgbọrọgwụ ma mkpa akwụkwọ. Oji Ofo si ihe onye chiri ya zere, ọ ga-adịrị Igbo la mma. Ọfọ anyị kwa ụbọchị bụ ka nrọ anyị pụta ihe ka nke ọjọọ so nrọrọla. Mbọchị ọbụla a na-apụ ịchọ ihe anyị ga-eri, nke ga-eri anyị ga-anya anya. Mbọchị ọbụla anyị pụtara sa ya hụ ihe anyị ga-eri, ka ọ bụrụ ụbọchị a ka nke ka anyị ga-eri ga-akacha wee bịa. Oji Ofo ekwu, Igbo kwere m ise biko. Ọ na-eme mpụta ihe o ji na-adịrị m mfe bụ na be m si bịa eteka. Olu okoro bụ oke mba, anya eteela. Olu okoro wụ otu obodo nọ na ala Igbo ndị na-ekweteghị na eluigwe dị. Be m si bịa, ndị ebe anyị lechiri eluigwe kpọọ ya eluigwe dị n'asụsụ be nna m. Ọ pụtara the small heaven. Ebe niile anyị hụtara bụ ihe ukwu n'anya anyị nwa bụ ndị olu okoro. Ebe anyị na-ezukọ dịka ụmụnna, anyị na-azụta ihe anyị na-eri eri, anyị akpọ ya ahịa ukwu. Mana eluigwe aha ụnna dọla ịga, ndị nna anyị kpọrọ ya eluigwe nke ntakịrị, eluigwe te. Ihe m bịara wire ahịa, ọ bụrụ onye na-aga n'ụzọ hụ odogwu bitas zụrụ nwa, ihe ọma dị ya n'ime. Nke a na-akpọ ha ma o nwere ihe nkwele aṅụ ya. Nwa bụ Oji Ofo ṅụtụ ya madị high, ngwa akwụkwọ madị educated, mmekọta ya ọnụ madị highly educated. Ọ ga-adịrị Igbo la mma. Igbo